na-ebulukwa mmadụ elu ọkpụrụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke ochi na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu ọnwa chacha ndị ụka ediga anyị fọnda mba gị ndị oche eri anyị fọnda mba gị fọdụ asị ka n'aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mgbe ọdịnala amanwụ ọgbanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụmụ ọdịnala Igbo ụtụtụ ọmanụ asị m ka chita ataba eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị m na kakaka ya maanyị na jijiji ya maanyị asị m onye si ihe anyị ji wee dị mma onye a ga-adị mma mana onye si ihe anyị ji wee dị mma asị m onye agha mmadụ nata mmata iri ụwa agwụ asị m onye echeche ihe ọjọọ ya eme ya ma onwe ya na oke a na-eri ihe onye mụ anya ejiri ọnwa dịba eme mkpọrọ na nwa eze ada efu na mba ise n'ụbọchị taa n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ m afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Yes. N'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma kebe isiokwu gbasara alụsị na alụsị installation. Gee ntị ma gee ntị nke ọma ya na ihe ị kwesịrị ịma maka ya bụ alụsị mmụọ na-apụ apụ. One of the ancient deity. Yes, akpọrọ iyieji na Nchagbu. Mmụọ a na-akụ mbamba, mmụọ na-eji olu na-eji Igbo. Mmụọ nọ n'Ugochi tubelu ọdịnala temple. Yes, those are one of the deities na Ugochi tubelu ọdịnala temple. Yes. Ihe anyị je celebrate ya bụ na September 16th this year bụ ụbọchị o ji eri ọta. Yes, ụbọchị eji celebrate feast ya Ugochi tubelu ọdịnala temple. Rụkwazi ụbọchị ya ka anyị na-eri ji. Yes, ụbọchị ya ka Eze-Ana na-awa ji. Ịghọtara ya?
mana ka anyị gaba n'iru before echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị ka na-aga n'iru ọ ga-akwụsị na 19th echefukwana na ya na-esho ihu ọrụ na social media. Yes, ọ bụrụ na iso na ndị a na-achụ nyawa aja n'isi fa kwa ụbọchị ejego m chụọ aja nke ụtụtụ agawa ụfọdụ niile dị na ya then ihe ị ga-eme bụ ije na na social media on the 19th a ga-esendịrị ụnụ only to your WhatsApp numbers. Yes, maka ihe anyị na-eme abụrụ ihe social media because ọ dịrọ necessary isho ihe ọ na social media etu a dịkpọrọ anyị okwu sikwa anyị etu anyị si alụ ịghọtara ya ọ dịrọ necessary. Then nke ọzọ si bụ nchọrọ ikwu maka ya bụ ụbọchị Monday and Thursdays bụ ụbọchị anyị ji enwe counseling bụ free. Yes, mana echefukwana n'ụbọchị ọbụla ị ga-abịa ụbọchị ndị a you must let me know ka ọ ghara ịbụ na ị bịala enweworo m ike wee fụ gị. Then ọ nwekwara ike ọ bụrụ na ị nwere ego ị ga-eji wee lọọchị na hotel nearby for the next day, so ibukuo m na appointment like ndị mụ na ha nwere appointment today amalụgo. Yes, so ọ ihe ị ga-eme. Then Thursday, Mondays and Thursday ọ bụ ndị bịa na temple ndị na-abịa for counseling is free. Ndị bịa maka ikwubi okwu free, mana ịbịa maka ịgba afa ị na-akwụ ụgwọ, ị ga-akwụ ụgwọ ịghọtara ya. Then bụrụ ka o si wee dị ụbọchị ndị a Monday and Thursday ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị friends of the temple, our fans and friends and well-wishers all over the world, na ndị niile nọ na mmụọ ịghọtara ya. Anyị ji ekwubiri ihe okwu anyị kwara distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ ma ọ bụ aja ọbụla anyị na-achụ ma ọ bụrụ na ikwelu ịghọtara ya. Then ka anyị banyezie n'isiokwu anyị ji bịa. Meseji taa ama adị long but gee ntị, I will go straight to the point and mana m na-akọwa ya n'ụdị iyieji wee ghọta ya. Gee ntị, gịnị bụ alụsị? Ọ bụrụ na ije na my YouTube channel ị ga-afụ na akụzigo m ihe gbasara alụsị a, mana achọ m tata ka nkụzie more about it ka ị nwee ike ghọta ya ọfụma, ma ndị ghọta bugoro mbụ ma ndị wụ ndị ọfụ. Alụsị is an entity of power under njelu nke Chukwu or the principalities and powers. Agwara m ụnụ na Chukwu okike nke pụrụ ime ihe niile is so big, it's too big. Mmadụ efu iche na ọ bụ Chukwu okike ga-anọ na throne ya were na-afụ maka ihe niile na-eme the entire universe. O kere ọlụ eke wee gwa ụnụ na earthly governance bụ prototype of what is happening in the spiritual realm. Wee sị na mmadụ example ka mmadụ ga-atụ. Ọ bụrụ na mmadụ si God punish you, onye na-etu aghọtara how things work. You know why? God Almighty is too big to descend so low. Ị na-apunish Agnes, na-apunish Ifeyinwa, na-apunish Chukwuemeka, na-apunish Ifeanyi. Ọ ibilitro ya na ọ nwere ịghọta onye a na-ekwu maka ya. Ordinary president of a country can never descend so low. Iji ịtarị na-apịa okeke na-apịa oke afọ for disobedience. Ịghọtara ya? Enwere agents of government ndị ọ bụ ọlụfa discipline onye ọbụla dara iwu obodo. Ọ bụrụ na onye a ga-eje nga o jee nga, enwere agent of government dị in charge ifu na onye anwa nọ na nga. Ịghọtara ya? Just earthly governance abụ prototype of what is happening in the spiritual realm. So Chukwu okike na osusu okie in his throne enwego ndị angel nke ndị okelo ndị ọ bụ ọlụ ha ịfụ na enwere law and order na ihe niile na-agara anya ya n'ụwa. Mgbe maalụ atụ ka m nwere ihe ịma atụ mgbe anyị na-eje ụka ọbịa agwara maka principalities and powers ọkwa eziokwu, agwara maka the elders ọkwa eziokwu, agwara maka the liberation, agwara maka ihe anọ dị ndụ ọkwa eziokwu, agwara na enwere 9 choirs of angels nke include the cherubim, the seraphim, the thrones, the archangels and angels and rest of them ọkwa eziokwu. Ndị a niile bụ ndị angel nke Chukwu and ọlụ ha dị iche iche. Enwere ndị like angel archangels ndị ọlụ ha bụ ije ọgụ according to mindset ndị ụka ọbịa na ọ bụ archangel Michael who the leader,
agwakwa na ndị ọ bụ ọrụ ha bụ iweta ozi ọma ije ezi ndị mmadụ message of hope bụ angels na ọ bụ Gabriel bụ their leader according to ndị ụka ọbịa. Mana ọdịnala anyị nwere ike ndị a niile ndị a kpọrọ afa n'ọdịnala Igbo. Anyị nwere ndị egede na ndị mbụ, ịghọtara ya? Anyị nwere the elders, anyị nwere ndị ichie, anyị nwere Amadioha kebụ onye isi ndị na-afụ maka ije ọgụ, anyị nwere Amadioha, anyị nwere Udo, anyị nwere Ogwugwu, anyị nwere Ụlasị, anyị nwere Nemde, ịghọtara ya? Anyị nwere mmụọ niile dị iche, anyị nwere Iyieji na Nchagbu, anyị nwere ọtụtụ mmụọ dị iche iche. Ndị a niile nwere ọrụ ha maka na-ekere ọrụ eke, ịghọtara ya? Ndị a niile bụ ndị na-eme ka ọ dị mma. Our forefathers in their wisdom ma na o kwesịrị na ndị anjelu nke Chukwu a site n'ike amara nke Chukwu okike na a ga-akpọtu ha ka ha binyere anyị maka oge mkpa na mkpa dị iche iche. Ịghọtara ya? Ha ma na ndị a kwesịrị ka ha nọnyere anyị, ka ha wee na-enyere anyị aka n'ụdị dị iche iche, wee mee ụwa ka ọ bụrụ ebe obibi, ka adị shọ na ihe ọma dị iche iche. Wee gwa gị na ndị niile a na-ejere Chukwu na mmadụ ozi nwere ọrụ ha dị iche iche, ọrụ ha dị dabam n'ụdị ọbụla. Ịghọtara ya? Onye akpatara ifere ndị ụka anyarị ndị bịara be anyị bịa wetara anyị ozi ndị Rom. Ha nwere onwe ha ma na ịgbaba na nchedo dị very important. Mgbe gburugburu a na-eme ya, onye ka nji wee maalụ gị atụ sị na ọ bụrụ na ikpe ekpere anyị na-ekpe mgbe eso mkpeti ya ekpeta mgbe m nọ n'ụka ọbịa, anyị dawa ekpere ihe akpọrọ ya wụ anyị agbaba na nchedo gị, anyị agbaba na nchedo gị, we ran into your refuge. Yotago awesị na ka esi ekpe ya ekpere mgbe ahụ sị na ọ bụrụ ị ga-echeta sị anyị agbaba na nchedo gị onye nke Chukwu dị asọ n'ebe mkpa na-akpa anyị, ma gị na-azọkwa anyị n'ife abụ na ife dị egwu dị otito na ngọzi. Ịghọtara ya? So na ọ bụrụ taa ka a gbawara na nchedo ike dị iche iche, ọ bụrụ taa. So ndị ụka ọbịa na-agbawabụ na nchedo Mary, ọ bụrụ taa. Yes, then maka na ha fụtara as a spiritual force. Anọrọ m condemn nke ọ bụla onye kwere na ya, mana ihe m kwuru bụ na nwa ọbụla nwa Afrịka na onye a ga-enweta nchekwa pụrụ iche ma ọ bụrụ na onye akpọkochi ka ala nna ya, maka na nkụ dị na mba na-egere mba nri. Ndị anyarị ndị na-ekpe okpere ha bịara maka ndị be ha, mana onye ọbụla onye Afrịka kwesịrị ichigata n'ala nke aka ya kpọkuo ndị nna nna ya. So onye kpatara na anyị weta ọjị, anyị kene Chukwu okike, anyị kpọkuo ndị egede na ndị mbụ, ndị anyị ka nta na ndị a niile, kpọwa ma ndị ichie ha, kpọwa ma Amadioha ma Udo ha, ma arụsị dị iche iche, kpọwa ma Iyieji na Nchagbu, kpọwa mmụọ dị iche iche. Ndị a niile bụ ndị njelu nke Chukwu. Mana agwara gị ndị nna nna anyị ha in their wisdom, they call down all these entities of powers and install them ka a nọrọ in our midst to maintain peace, law and order. Mana agwakwara gị na Chukwu okike kere ụdị vibrations, both the positive and negative. Gwa gị na-enwe the entities of powers, the spirits that works for the light region, when they are for the dark region. N'ọzi nke onye kpọtụ, depending on the mindset and the vibration of whoever that is performing the act. Wee sị gị ka mmakwana gị atụ were arụsị obodo ụnụ mara gị atụ. Na arụsị obodo ụnụ, o nwere akpọtụrụ arụsị niile wute eziokwu na ikpe nkwụmọtọ, mana ọ na-abụzi anọkọtazie mgbe ajọ mmadụ batalụ n'okwu mmụọ asị eze mmụọ. Ụfọdụ emewe mpụ na ọtọ n'ọdị iche iche, tinyebe ihe dị aṅa na ụdị ka mmụọ wepụsi ike karịa the original mindset of ndị hiberian. Maka na mmụọ akpọtụ, o nwere ka ọ chọwa ka mmụọ a mee ihe abụrụ ihe original plan eji kpọtụ ya. By then ọ chọwazie ka ọ chụwazie aja of higher being, o nwere ike gbuwezie mmadụ. Anyị wee kwuo na ihe dị etu agba alụ na ọ bụrụ the mindset of the ancestors.
Yọtago maka na ọdịnala Igbo na-asọ ịkwafu ọbara. Yọtara ebe ọ bụ na-akwafu ọbara na mgbe gboo a na-agba ọsọ ọchụ. So mana ụdị ndị dị etu a nọsizie na mmụọ pụọ. Anyị nwa bụ ndị na-akpụ ala malụ na alụ emere alụ na mmụọ by former eze mmụọ. Emechaa ọ na-enye ezinụlọ ya nsogbu. Eje ebe a je kwụọ ya bụ alụ, akpụsịzi ya bụ alụ before the new person ga-abanye. Yọtara ya? Then mana ọ bụrụ ome. So maka onye fụrụ ka onye a ga-echu aja ihe ọjọọ a nwere ike iche na-etu esi eme ọ marọ that thing was done in error by a wicked personality banning. Ka mmakwa atụ na akwụkwọ ndị ụka ọbịa ọ bụrụ na ha ibi na Chukwu Okike did not stop Abraham from sacrificing his son, people will think that Chukwu Okike nwere ihe nwere interest na human sacrifice. Ọ dịrọ interested. Na ka o ji wee sị ya, don't harm that child. Use ebu were eburu chụọrọ ya aja. Ghọtara ya? So mmụọ ọbụla ihe na-achịkwa na mmụọ ọbụla a na-sacrifice human being abụrụ a good spirit from the light region or mmụọ ehibel from the dark region. Ịghọtara ya? Is either the foundation of that mmụọ is faulty or the whoever that is the successor ma ọ bụ onye na-awụ eze mmụọ dị a the evil. Ịghọtara ya? So ọ bụrụ original plan. Maka na Igbo ebe ọ bụ na-akwafuru ọbara na-akpụ ala ọ nnukwute ihe mgbu ka ọ bụ nnọchigburu ihe nnachighị azụ. Maka na akwụkwọ kwara Asian books na righteousness is a exalt a nation but sin is a reproach. Ghọtara ya? So n'ihe dị na ya bụ na ndị anjelu nke Chukwu niile akpọturu nke ọwụ na akpọturu n'eziokwu from the light region mmụọ a ga na-arụ ọrụ. Mana o nwere ndị ụkwa ndị na-vibrate with the negative energy. Ịma na enwe ebe ọnwụ na-enwere ihe ọma enwere ihe ọjọọ, ebe ọnwụ na-enwe origin enwe counterfeit. So ụfọdụ ndị mmadụ bụ ụkwara from the evil mind with evil vibration, they will not relent. For the fact they will go original, they will go and they concoct something fake in order to cause confusion and distraction. Ka onye bụ novice ghara ịmazi the real one. So onye ka anyị ji akọwala gị na o nwere ọtụtụ ndị mmadụ na-eji agwa ajọ ọgwụ kpọọ ya alụsị. O nwere ọtụtụ ndị mmadụ na-eji etinye aka n'ihe ọjọọ with negative vibration, then thereby na-entangle ndị mmadụ na-achụrụ ya aja ihe ọjọọ dị iche iche, na-eme ihe ọjọọ dị iche iche, na-eme achụ aja women involve human body. By so doing, that they are installing a kind of phantoms and negative vibrations. Then ihe ọ pụtara bụ na those negative vibrations emere install na alcohol with the phantoms will not follow natural laws because ha brought positive vibrations. Ha brought from the light region. All have ihe ọjọọ. Ewere aka nke anyị ga-ewere aka nke anara gị. And the more na ị gara in contact with ụdị ajọ ọgwụ a ma ọ bụ ajọ mmụọ dị etu a, you will pay for it. So ihe m bịara ime kịta bụ today bụ I want to address the earnest seekers only. People that earnestly seeking for the truth. Ka m chọrọ ịkọwala gị. Yes. Mgbe ọ chọrọ ka m kọwalụ ka ị ga-esi wee ma mmụọ ezigbo mmụọ. Yes, ka m nwere iyieji na Nchagbu wee mara gị atụ. Ife a bụ a deity nọgolo for many years, centuries. Mana mgbe iji malụ. Ị ghọtara ya? Ọ bụrụ mmụọ fụ to ndị side ofe mmiri a mee side Anam ha mba mmiri a gasị Anambra North. Ndị okirikiri a botu Ụmụeri, Agụleri, Ọmọha and Ụmụolum ha ndị a niile then banyezie Igala. It will interest you to know that some ndị Igbo nwere link with Igala. Okay, ma ọ bụrụ ya ka anyị bịara ịkọta bụ saya akụ maka history Igbo ịkọ. Ịghọtara ya? So mana ihe na-achịkọwala gị bụ na ọ mmụọ n'ụgbalụ mgbe gburugburu. And o nwere ihe eji ama mmụọ bụ mmụọ. Ihe eji ama mmụọ bụ mmụọ bụ icheke the track record of that deity.
ọ mmụọ na-anụ ọkaikpe ọmụma, ọ mmụọ na-ese mmadụ, that is na-anọkịta na-guys na ị nwere in contact with you, ị na-eluzu your loved ones in exchange of wealth. Ọ na-anaghị ife na-ewe mmadụ na be gị, ọ na-ewe mmadụ ma ọ na-ewe nwa gị na-erighị ife n'ahụ. Ụdị mmụọ ndị a ka ị ga-agbala ọsọ, maka na ezigbo mmụọ will never do such a thing. And then nwere ihe eji ama ezigbo mmụọ. Ndị bụ ezigbo mmụọ abụrụ mmụọ ọbụla ehibere ute mmadụ n'ụdị ọbụla ụdị. Ihe m na-achọ ịkọwara maka gị wagbo onye ọfụ ka i wee mara ebe ị azọ ya ụkwụ. Ịghọtara ya? Itinye n'aka na mmụọ ọbụla bụ ọchacha gbute, mmụọ ọbụla ijere na ya, ọ bụrụ na ihe buwere ụzọ bụ ego. Ụfọdụ ndị mmụọ dị etu a bụ mmụọ agbara ọfụ ehibere out of greediness of whoever that is the eze mmụọ, bed wee chanel ya n'ụdị ego. Mmụọ ọbụla bụ chanel ya, point of contact ya bụ ego, will not lead you far, because nothing goes for nothing. In the spiritual consciousness, anything money has a way of taking another thing from you. Ịghọtara ya? Ka m kwudebe ya ebe a ka ụfọdụ gara esi na na-emebiri ha ọrụ. Mana ihe na-achọ ịkọwara gị bụ mmụọ ọbụla bụ ehibere enwebụrụ track record of consistency, ọ ka mmadụ ibele ebelu. Ịghọtara ya? Maka na some of them bụ na o nwere ike ọ bụ na mmụọ ya bụ na onwe ihe jikọ oge na ya, aịdịrị ọ bịara be gị ezinụlọ wee na-akpa nri. Ịghọtara ya? Ibele ebelu sọlụ ụdị ndị a, mana ụmụ mmụọ ehibelu from the dark region, maka na ịmara the origin. But ọ bụrụ mmụọ nnukwu ụtọrọkpụ hundreds of years now, ka mmakwara ga-atụrụsị ya azụ ya amakwa atụ. Anụrụ m na dị mmụọ, mana anụmanụ maka ya. Otu ufie ụmụolum, the strong deity, mana ọ na-asụ rice. Yes, maka ihe na ọ na-asụ rice, ọtụtụ ndị mmadụ nwere ike ma ha emewuru ihe dị na ya. Ịghọtara ya? Mana ọ mmụọ mma asị gị na nwere nsogbu. Ịghọtara m na-akọwa? Mana nke nọ na ya nọ bụ iyieji na Nchagbu. Ịghọtara ya? Ọ mmụọ nwegoro track record. Yes, mmụọ nnogoro na many years before even I bido dibịa. Akọgoro ngo history of etu nsi ihe mere n'ọchụchụ chụwalụ m wee mee gịnị wee baa na ya bụ mmụọ. Gwakwazie gị ihe mere mgbe m ji rụgba ọrụ m ji wee bute ya bụ mmụọ temple. Ọtụtụ ndị mmadụ na-abịa na temple na-akụ ya bụ mmụọ mbamba. Ịghọtara ya? Ka nkọwalụ ka ịghọta ya bụ mmụọ. Ihe eji ama mmụọ siri ike maọbụ ihe a ga-eji iji ama mmụọ bụ natural mmụọ kacha si kee ya. Mmụọ abụrụ mmụọ ya bụ ịnọrọ na ya, ọ na-anaghị ife, na-anaghị nwa, na-anaghị nka, na-anaghị nka. No, mmụọ ahụ naturally mmụọ na-achụ ndị amoosu, mmụọ na-achụ ndị otu nzuzo, mmụọ na-achụ ndị ihe ọjọọ, mmụọ na-achụ negative vibrations. Ka m gwa nwatịrị mara, do you know na since 2018 mbara na ya bụ mmụọ ekebụrụ m ndị amoosu ruo taa. Ana adị m eji ike ndị amoosu tomorrow tere ụwa akwụ. Ịghọtara ya? Ịmarizin ihe kpatara ya bụ na a na-agbado onye ụlọ ọgọdọ mkpụ na ala. Once ịbanye na mmụọ ị na-ede ọzọ, nwe ihe jikọ gị na ndị amoosu, nwere ihe jikọ gị na ndị otu nzuzo ma ọ negative vibration, mana aka gị ga-adịkwa ọcha. Ịghọtara ya? O nwere ihe jikọ gị na ndị amoosu, maka na o nwere ihe ọkụ ga-eme ite igwe. Ịghọtara ya? So mana akụwagoro m ụbọchị nkụwara gbasara ndị amoosu, how they work. That is a negative vibration. Take advantage of ya, because it is vulnerable to every attack. Because when somebody is immune, when your immune system is weak, you will make yourself vulnerable to every damn sickness.
So when your spiritual power is weak and the more any energizer that is protecting you, you will be vulnerable for every attack. Like I said, we penetrate because it don't protected. Can't go while again. More solo more and a solo. Then in a basal more white. More solo more and a solo queen. Only man kwana bon queen. Onye ọbụla bụ onye ọdịnala mmadụ inyi nkụ inyi na-achụ ndị amoosu. Yes, mmụọ a na-akpọ iyieji na Nchagbu mmụọ a na-eso ihe nche ịkọwalụgo ya ụka o doro anya nwere ihe ọbụla bụ ihe adịropu. Ịbịa na iyieji na Nchagbu ịbịago na Ugochi na temple ị ga-afụ na ebe ya bụ mmụọ nọ. Yes, n'ebe ya bụ mmụọ nọ nwere ebe a na-esori ya nkụ inyi a ga-etinye anwụrụ ya na-apụ maka na o ji anwụrụ apụ. Ịghọtara ya? Nkụ ga na-enwu almost 247. Ịghọtara ya? Ka ịghọta na ọrụ obere mmụọ ka a na-ekwu maka ya. Ọmụọ purely maka ndị amoosu. Ịghọtara ya? Onye nọ na mmụọ a ọ bụrụ oge a na-agapụ, ọ bụrụ oge a na-ahụ, ọ bụrụ oge nwa ka ndị mmadụ na-eji otu nzuzo wee na-ehipodonize gị ma ọ na-aka spell to you. Ọ bụrụ gị nwa nke bụ eziokwu na ajọ mmụọ agha egbuwu gị, ajọ mmadụ agha egbuwu gị, mmadụ agha egbuwu gị si na ọkụ ohipodonize ya gị. Ịghọtara ya? Mmadụ agha egbuwu through spell mana itikwara aka n'ihe ọjọọ. Ọkụ ya usoro ofu arụsị mfụrụ nwere nsọ ọdịnala. Ka m gwa gị nsọ ya, ọ bụrụ na ị ma asọnwụ nsọ ndị a ị ma abawu na ya bụ mmụọ maka na mmụọ ọdịnala. Ọ bụrụ sọ mbe m ebe ọ bụla ịfụrụ iyieji na Nchagbu dibịa ọbụla nwere enu dibịa ọbụla nwere enu adị few ebe ọ dị. Yes, na oghere ya. Ịghọtara ya? So awara uru ịgbawara gị ebe ọ dịgasị ebe ọ dị few. Enwekwuru a popular dibia dịgo popular social media ya bụ mmụọ ha nọkwara Ugochi na temple. So ebe ọ nwere ịfụ ya bụ mmụọ free. Ịghọtara ya? Ebe ọ bụla ịfụ ya bụ mmụọ free. Ọ mmụọ ị nwere ike ije kụ mbamba mụnwa na onwe mgbe Ogbuefi Eze-Ana Ugochi ga-asị gị je kụọ mbamba nwere nsogbu. Ọ bụrụ mmụọ ị ga-abụ a na-ekwu okwu ịkụ mbamba ya na-asị na ọmụ nwere after effect. No, can tell you for fact mmụọ nwere nsọ. Nke mbụ ife ịba ya na mmụọ kadịna tetụ na ị ga-adị sure that for any reason that you will not sleep with a married woman. Yes, you will not sleep with a married woman. Ọ bụrụ na ịwụ nwaanyị dị married, ị mara na ị ga-adị sure na ịma na-agba n'ilo. Ịghọtara ya? Yes. Ị bụrụ nwoke ị ma anọkọta jekwu nwunye mmadụ nwaanyị mana nwaanyị anọrọ di, unless onye ọnụzigbo ọ dị mesi ọ dị anụzi dị natazi ebe nna ya ọ dị anụzi dị. Yes, mana ọ nwara nwaanyị ka nọ under husband bịa not chaofu. Nke abụọ, ime ejinata egbe jee ori forcefully wee kedara mmadụ ihe ma ọ pụnara mmadụ ihe ma ụdị ọbụla. Ime eji egbe jee ori forbid that. 3, imagine that a baby bia say ka igwo ọgwụ ka igbo nwanne gị ka igbo mmadụ. He forbid that. Mana onye ọbụla na-eche ụzọ ọbụla ọ ga-esi wee mejọ gị ihe ị nwere ike ime wee kọsara mmụọ si ya na-ekwe ihe onye dị etu a na-eche ihe onye dị etu a hapụzie mmụọ ka mmụọ jiri aka ya follow normal natural process n'ọrụ ọgụ. Mana ọ bụrụ na ị nọ na mmụọ na ị nọ na ya dị biri na ya asị na onye bi na ya adị enwe ya adịgwa onye ọkọt, mana onye bi na ya na ndị na-ebi na ya adị aga n'iru maka na onye nwe anọ n'ọkọt. Forget that thing. Ihe awa dị matter for Matthias. Ejiro nwa adịbe eme mgbọrọgwụ. Ọ na-eme affect n'isi ndị ọdọ ya eme affect n'isi gị maka na ịbụ nwa mmụọ. Yes, one of the benefits ya nweta na ịkụrụ mbamba. Ọ bụrụ na o nwere onye azụ ahịa na main market ma ọ bụ na Alaba ma ọ bụ na mmadụ nyere gị ego ọjọọ evil money
Chọka o wee lend out useless ka iburu every year obi is a boy ọma work ịghọtara ya maka na ịkụrụ mmụọ mbamba. Ọ bụrụ na iwe na-eme biznes ndị mmadụ a na-achọ na-ehipụtanize na-aka asị spel na-achọ ka ị na-alụ ka elefant na-eri ka ọkụkọ bụrụ eziokwu. Ịlụọ ka ọkụkọ irie ka ọkụkọ, ịlụọ ka elefant irie ka elefant. Mmadụ ọbụla under the sun ama anata oke gị mana kwụwa aka gị ọtọ ịghọtara ya. Onye ihe ji ama ezigbo mmụọ. Mmụọ ọbụla ga-awụ asọpụtụ gị ịnọrọ na mmụọ, ị na-edina nwunye mmadụ, ị na-eme mpụ na ụtọnọ, ị na-esi na nkwụ na-efe n'ụkwa. Onye ọbụla ịfụrụ ịmagwuru, onye ọbụla ịfụrụ ịmagwuru. Mmụọ ara eduga ezigbo odu, mmụọ ara ezigbo mmụọ. Mmụọ bụ mmụọ ga-apụrịfai gị na-eme ọfụma mana oke gị mmadụ agba eri oke gị. Ihe ọbụla bụ oke gị mana mmadụ mana mmụọ mmadụ agba eweri oke gị maka na ịkụrụ ya mbamba. And o nwere ihe ọbụla mmụọ a na-ana gị na-ekụrụ ya mbamba. Nwere is only once in a year. When you wepụta time maka nkụzi gbasara is only once in a year like this year. Ndị niile kụrụ ya bụ mmụọ mbamba. Enwere ndị kụrụ ya mbamba ma ndị bụ dibịa ma ndị bụ ndị nkịtị ma ndị bụ businessmen. Ịghọtara ya? Kụrụ ya mbamba, yes. Enwere ndị bụ dibịa kụrụ ya mbamba na-arụkwala onwe ha dibịa. Yes. Ihe o ji adị mma ịkụ ya mbamba ahụ nwe ihe jikọ gị na ndị amoosu. Yes. Ebe a na Ugochi tụrụ ọdịnala mbụ ime Afrịka anyị debere ọgwụ ndị amoosu maka na mmụọ karịrị ndị amoosu niile. Ịghọtara ya? So ihe ị onye a ya eme weda ma ọ bụ dibịa ma ọ bụ onye nkịtị mana ịkụrụ mmụọ mbamba. Ugochi tụrụ ọdịnala temple. All na September 16. This is like an announcement. It's September 16, 2023. Ka anyị ga-eme mmemme iri ọta. That is mgbe o ji eri ọta na-arụ ọbụla. Nke this year ga-abụ na September 16. So ndị niile kụrụ ya mbamba amalụgo na ha ga-abịa mee ihe a na-akpọ ibu ihu ala igosi na mmụọ a na-ekụrụ ya mbamba. Adịghị ga-emedo ya wee bịa ofu oke ọkpa na mba ji nọ na ego eji asa afa ya bụ ego inwelu ihe ị ga-etinye na ya bụ Septemba gburu ya bụ mmụọ anụ tasọ ya bụ ihe nwere ịtụnye anụalị. Onwezikwa anyị ndị ihe ọma melụ karịa chọrọ ịkpụta ebulu ma ọ ekpụta efi ma nke a dịrị onwe iche ma ọ bụ na onwe dị special work ọzọ ịyọziri ihe dị iche o meele gị. Ghọtara ya? So by so doing nwere ihe ọbụla ị na-atụnye na ya. Ghọtara ya? So etu a ka esi eme fọ ndị nọ na ya Septemba 16th oge ruokwa anyị ga-anaụnsụ ya. Ndị ọbụla nọ na ya ma ndị nọ n'Oru ma ndị nọ n'Igbo ndị ama abịawu na-ese nnukwu ego egboro ha anụ nke ha mana oge alụkwa anyị ga-anaụnsụpụ ya. Ghọtara ya? Ọhịa ị kwesịrị ịma. So ịkụ mmụọ mbamba ụfọdụ na-akpọ ya ịba mmụọ, ụfọdụ na-akpọ ya ịba alụsị, ụfọdụ na-akpọ ya ihe ọna mana echuzo m ịkpụ ya ịkụ mbamba. Ịkụ mbamba ka nkọwa ya bifo nchịkọta. Ịkụ mbamba bụ mgbe anyị dịrị ụmụazị. O nwere ike mmadụ onye ka ya ike na-achụ ọzọ ịgbakwudo okenye si ya akụọ gị mbamba. Nke bụ eziokwu bụ na onye anwa okenye ahụ ịgbakwuru si ya na ịkụọ ya mbamba ama ekwenata ka onye anwa na-achụgbutie gị ihe. Ọ ga-ahụsi ike ọjọọ kere ihe problem. Onye a na-achụ wee sị nwa afọ nwa nkwọ ihe iji mee nka nwaanyị deserve ka o tie gị ihe. Onye ahụ ịgbakwuru mbamba wee mere gị excuse si as long as na onye a nọ n'azụ m n'ime tie ife o mee udo. Ọ bụkwa nnọọ nwatakịrị a chọrọ ụgwọ ya sị nna bọsọs imeziri ihe a mana onye ekwe ka onye na-achụ ya tie ya ife. Ọnya bụ ịkụ mbamba ihe ọ pụtara. Ihe ọ pụtara bụ na ịgbawa na nchedo mmụọ ka mmụọ na-anụrụ gị ọgụ. Ihe ọ pụtara na mmadụ ọbụla ama anara uwe oke gị ma onye ahụ ji ọkọchị pawa ma o ji eni pawa ọbụla ọnya bụ ihe ọbara uru ọbara. So that ịgba mbọ gị ịfụ mbọ gị n'anya nke ọbụla bụ nke gbatara bụ nke gị chigube mmadụ niile ama akwụkwọ milionia achụalị ihe ọbụla bụ oke gị ya elu gị aka ịma na ihe gbatara bụ nke gị. Inwe ajụjụ na nkụzi a nkụzi sendalụ meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Echefukwana na ọ bụrụ na ị chọrọ isonye na aja anyị na-achụ n'ọnwa March ịma na ị ga-erejista before that March 5th. Echatịa m na WhatsApp ka m gwazie details I need. Forward ya 3 prayer requests and make donation token to the account number. Inwezie ajụjụ
jụọ m na my WhatsApp nọmba. Ị na-elecha vidio a etụsara ya ndị ọzọ. Ya gazienụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwo m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu all over the globe. Ebe ọ bụla ị nọ, ndị niile nọ under influence of every attack, may they receive blessing, may they be protected, may they be favored, may miracle locate you anywhere you are, whether you are in the east, west, north, and south. Distance is not a barrier. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ. Ka ọ dịkwa n'ụdị oge a echi niile 9 AM n'oge awa nke eziokwu. Ya gazienụ n'ọfọ.